maka ọ bụrụ na ahụ na-asị ọmụkwụrụ mma akwụrụ ebe a ana m ekelecha onye ọbụla a sị m Chineke m gọziere m ụmụcha unu bụ ndị rụrụ ahụ ụmụ ụka wee gị ebe a n'ụbọchị taa unu ekweghị ihere mee nna m ga-agọzi gbado unu n'aha Jizọs. Ana m ekele ndị isi ndị mụ na ha nọ n'isi oche biko na unu ekele n'ebe ọ dị ukwuu tụmara achọrọ m ka anyị gụọ pụtara ụmụ ndị nkụzi ibe m ka anyị gụọrọ mama anyị egwu maka ọ bụrụ na m adụbeghị ha egwu a obi ya ma adị m Chukwu biko gọzie ochie dike mama nna gọzie nne ochie dike nne Chukwu biko gọzie ochie dike mama nna gọzie nne ochie dike nne Chukwu biko gọzie ochie dike mama nna gọzie nne ochie dike nne mama anyị dị ike Chukwu na gọzie gị chebere anyị gị ị ga-anọkwuru anyị ndụ wee hụ otu anyị nyere anyị aka n'ihe na ọnwụ gị n'aha Jizọs. Asụsụ Igbo ga-adị asụsụ Igbo ga-adị asụsụ Igbo ga-adị ya ka anyị na ya na-abụ maka ọ dịka onye nne maazị Chineke nna anyị bụ onye gọzie gị daalụ na ịhapụ ihe niile ị na-eme wee sị ka ị bịa nọnyere anyị. Biko ka akụpụ ndụ m ka m na ha biko. Anyị na-ekelekwa Pastọ Obi onye nke a na-abụkwa ịkpọ ya ọ na-azakwa anyị na-agbagharị na-enyere anyị aka na-ahụ na otu a na-aga n'ihu. Ndị nkụzi ibe m Chineke ngọzie unu nche ebe niile unu na-akụzi nkụzi ụmụ akwụkwọ unu ga na-eme ọfụma ndị isi unu ga na-ahụ unu n'anya na-akwụkwọ unu ụgwọ ọrụ unu na-arụ unu ama arụcha onye ọzọ erie n'azụ unu ga-arụọ rie ihe unu rụrụ unu gbacha ofu ofu Chineke ewere ego fichaa unu ihu n'otu aka ahụ ka m bụkwa na-ekele ndị bịa anyị mama ọyị mama mama ụmụ Mrs. Oji bịa bụrụ nnukwu mama m a sị ya nnọọ mara na ọmụnwa m onye isi mana tata m hụrụ obi nnọọ saa mama nnọọ na-ekelekwa ọyị mama biko nnọọ daalụ na ụlọ ga-anọnyere anyị na ụmụ akwụkwọ ndị sọrọ mpi na asọmpi ajụ aza anyị mere Chineke gọzie unu anyị na-ajụ unu biko na-asụ n'ụlọ asụsụ Igbo unu n'anya n'ihe anyị kwuru anyị sị na asụsụ Igbo ga-adị gbaa mgbọrọgwụ obodo niile na-achọ ime ka asụsụ ha dịgide ndị Yoruba na-agbanisi ike ka asụsụ ha ghara ịnwụ ebe ọbụla ha hụrụ onwe ha ha asụbago asụsụ ha ozugbo mana ọsọ ndị Igbo ka ihere na-eme ịsụ asụsụ ha onye Igbo enweghị ike ịsụ asụsụ ruo otu awa bifee nwari ọ sụkwakwara oyibo ya mere ka anyị kaba na-arụ ka anyị na-amụ unu na asụsụ Igbo a ndị a na-akụziri unu na-ewepụta n'uche unu obi unu iji wee sụọ asụsụ a n'ezinụlọ unu na nne unu were ya na-akpa nkata nne na nna unu were ya na-akpa nkata ụmụnne unu were ya na-akpa nkata na-agbanị ka unu sụọ ya tupu unu amara ya ọ mara unu ahụ maka unu ga-emecha mụta ụmụ kedu asụsụ ha ga-asụ ọ bụrụ na unu hapụ asụsụ Igbo ọnwụọ kedu asụsụ a ga-eji wee mara unu matakwa na mba ọbụla ijere ihe ga-azọpụta gị na inwe nsogbu bụ ịsụọ asụsụ Igbo ịsụọ asụsụ eji wee mara gị ihu onye ga-enyere gị aka mana ọ bụrụ na ịsụ ha asụsụ ọbụla eche na ịbụ onye mba
ụfọdụ ewere gị enweta ọnwụ mberede maka na ha enweghị ike ịsụnwu asụsụ ha ka ahụ onye ga-enyere ha aka. Ya mere anyị ji ayọ ọnụ na-ayọsi unu ike unu gbaa mbọ unu na-asụ asụsụ a n'ụlọ akwụkwọ unu. Kpọkọta na ụmụnne unu ndị unu na ha bụ ndị Igbo, gwanụ ha na ọ dị mma ka anyị sụwa asụsụ anyị. Ọnwa akwụkwọ e nyere unu akpa akwụkwọ Igbo, gbanụ mbọ ka unu na-agụ ya, gụọ ya. Ma onwe ihe gbagwojuru unu anya na ya, jekwu na onye nkụzi unu si ya na ihe a ọ gbagwojuru anyị anya, biko nyere na anyị aka kụgharịa anya. Ha ga-emekwa nke ahụ. Ọbụna unu ncha niile ndị bịara na asọmpi ahụ, Chineke gọzie unu nke onye ọbụla gbara ya jide ka ochi. Oge ọzọ Chineke nna debe anyị ndụ bịa afọ ọzọ, anyị ga-ahazi ihe niile, ọ ga-aka mma karịa dịka ọ dị taa. Ihe anyị bidogoruru nke a bụ ka anyị ebido, mana otu anyị bidoro dị nnaghachi azụ adịghịkwa. Anyị ga-agabazi n'ihu n'aha Jizọs. So ka Chineke gọzie onye ọbụla, biko n'aha Jizọs Kraịst bụ onye ọma. Kọrọ ya aka, sọpụrụ ya aka, ọ na-eme nke ahụ n'anya.